Bishop Methodist Church of Nigeria, Awka Diocese, Right Reverend Moses Nwakanma, emego ka amata gbasatara mgbe ọ dị onye ọbụla bụ onye na-eso ụzọ Kraịst ịnụ ọgụ maka okwukwe nakwa mgbapụta ya ka e wee ghara ịchọ ya achọ n'ụbọchị ikpeazụ. Right Reverend Nwakanma mere ka amata nke a na Cathedral Church of Holy Trinity Amenyi Awka n'oge ofufe nro iji wee chịkọta njem onye ọzụzụ atụrụ ọgara na security niile dị na Diocese Awka. Onye ọla mbụ Amaka Chibuzokoye kọrọ anyị akụkọ ahụ ka o si wee gaa. Ụka ibikwasị aka n'isi a nke eji wee kpọbata imerime mmadụ na ya bụ ụka Methodist Church nke Nigeria bụ nke nwere isiokwu ya dịka mmiri nke ndụ. Bishop Nwakanma bụ onye bishop nke Methodist Church Nigeria Awka Diocese kwuru ma sị na anọ n'oge ọgụgụ oge a na-enwe ihe mkpagbu ihe iju anya si mana ụfọdụ nọzi n'oge ugbu a na-etinyezi aka n'ajọ ihe ka ha wee bụrụ ndị na-ebi ndụ ka ha si chọọ ebe ụfọdụ na-agazi na-eme omume ka Chineke na-achọghị. Chineke bụ mmiri nke ndụ na ọ kwesịrị ka onye ọbụla na-abịa ya nso ka onye anwa ka akpịrị ghara ịkpọ ya nkụ ma ọ bụ tụfuo ndụ ya n'aka onye irobe ekwensu. Ya bụ nnukwu ụkọchukwu gbara ndị ụka ume ka ha ghara ịgharịpụ mgbe ihe iju anya dị na ndụ ha katama ka ha makụọ okwu nke Chineke ma biri n'ime ya ma kwe ka okwu Chineke na-eduzi ha n'ụzọ ndụ ha. Ọ gwara ndị a ebikwasịrị aka n'isi ọhụụ ka ha jigidesie okwukwe ma na-ebi ndụ dịka ụka si wee kwu ma sịkwazịa na ha ga-eji okwu nke Chineke wee mere isi oche ebe ha ga-abịakwutezi Kraịst na ekpere ma sị na ọ bụ mgbe ha na-eme nke a ka ha ga-enwe ogologo ndụ ma bụrụ ndị na-ebi ndụ nke ha chọrọ. Onye president nke Women's Ministry bụ Oriakụ Lydia Nwakanma na onye le president Maazị bụ ndị ya bụ ụka mbikwesị aka n'isi. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.